Diokpa biko kekọwala anyị Ichi Okpala n'Issele-Uku na Ichi mmụọ ọ bụ ofufe ka nwe na-abịa ịpụ? Ichi Okpala, Ichi mmụọ, Ichi ọzọ ofufe ka ọ bụ. Mana na mbụ Ichi ị ga-enwe mkposi mmụọ, ị ga-enwe osisi. Mana nkịta anyị eji mmanya abụọ Ichi mmụọ ụka. Ọ dị demonetized. Ikwu oge ọ na ị ga-ewe ha n'ogbe, inyewe ego, denye afe n'akwụkwọ. Ikwu nke ị ga-ewe ha n'anị, iwe ha n'obi, denye afe n'akwụkwọ. Ikwu nke ị ga-ewe ha n'anị, jebe ya Okpala bisi. Ichi Okpala denye afe n'akwụkwọ. Onwere ejide ndị nsị na Ichi. Onye na-Ichi n'Okpala n'Issele-Uku ọ ga-elu ka ekpu okpu ododo Diokpa? Mba, amakwuwe. Ọ bụrụ na o kpuzi okpu ododo n'Issele-Uku o nwee Ewu asatọ. Ewu asatọ? Ọ ga-ada ewu asatọ. O jezi obodo ọzọ ọ ga-elu ka ekpu ewu ododo? Onye isi ekwu ebe bụ ekpe n'ụlọ be Daalụ sa. Diokpa oriwe sa. Daalụ si ndị. Ichi Okpala bụ priesthood. Traditional priesthood ya bụ Ichi Okpala. Onye Ichi Okpala enwere ike gọọ mmụọ na ndị awa. Gọọ mmụọ dị bewe. Mana ọ bụrụ Ichi Okpala ịma gọọ mmụọ. Ya bụ Ichi Okpala bụ oribo mini priesthood. Yeah, but we are now entitled priest of the community. A Christian, Ichi Okpala. Diokpa bụ Catholic. Ichi Aketa, as a Christian, you need the justice. You know, put him on. Walk with one over. But then you have any Ichi also of the Ichi Okpala, the Ichi Amo, Fire Banner, one hundred man, Ichi, one hundred Okay, that Ichi Okpala that qualify to Ichi Chaka Libya, not Ichi Footwear. We get Chaka Libya, but Ichi Okpala. We get Chaka Libya, but Ichi Okpala. We get Chaka Libya. We Chaka Libya and Pro, Ichi. We are going to get back for Ichi. Ichi Libya with Ichi. I want to go up even Libya Canada. Itaka akadibia nke mpa akwụkwọ na mkpọrọ. Ịgbara uche ịcha akadibia okwu. Diokpa daalụ si na biko nwe fọdụ onye chọpụ anyị. Onye na-Ichi n'Okpala ọ ga-elu ka eri nzele n'Issele-Uku? Mba. Ichi n'Okpala ịbali nzele. Daalụ sa. Oriwe sa. We have been discussing with Diokpa Akeh, a renowned writer, the author of the history of Issele-Uku. Beside Diokpa is a princess of the palace, Princess Nwoko now, and the Honorable Engineer Emeka Nwaobi representing us at the Greater State House of Assembly. He is equally a royal prince. A royal prince. Okay. So now you can look at what Nwaezi. Daalụ Diokpa, because this is Cheche Nwoko Nwaezimmadu reporting.